what I've seen today, the value of those investments is worth next to nothing. So let's leave that aside. Ana-ekwu nke ikwuru ikwukwu ọzọ, ka Soludo ana-ekwu nke ikwuru ikwukwu ọzọ, Chukwu ma imukwa anya. Nwamba afọ, Chukwu ma imukwa anya. Ọ gịnị ka Peter Obi mere gị ọga o? Ọ gịnị ka iji achọlụ ya okwu o? Isuburu next to nothing, kịta ọ bụrụgo win n'owe. Charlie, a na-ekwu nke ikwuru ikwukwu ọzọ, Chukwu ma izukwa ike. Nwamba afọ, Chukwu ma imukwa anya. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na Simdọsị ha Asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Maazị Peter Obi bụ otu onye n'ime ndị na-azọ ọkwa ọchịchị onyeisiala Naịjirịa ma bụrụkwa onye nnọchiteanya otu ndọrọndọrọ ọchịchị Labour Party asaala aka na-achị steeti Anambra bụ Prọfesọ Charles Chukwuma Soludo okwu ọjọọ niile nke o kwurula n'isi ya. Dịka isi marala otu n'ime ya bụ ajọ okwu nke Gọvanọ Soludo kwurula n'isi Maazị Peter Obi ụfọdụ izu gara aga dịka a na-agba ya ajụjụ ọnụ na Channels Television, ebe o kwuru sị na ego niile ya na akụnụba niile nke Maazị Peter Obi na-ekwu na ọ kpakọbara na steeti Anambra mgbe ọ chịrị ya bụ steeti na ha niile dịka ihe efu ugbu a. Ọ bụrụ na ị ka ahụbeghị ihe onyonyo ebe ya bụ gọvanọ kwuru okwu a, ka m gosi gị na nkenke. Interviews about my 2023 budget. I'm not talking about the investments of either any of my predecessors. By the way, the one that you talk about, I don't know about that. I mean, I think there was something I read about, somebody speculated about the value of whatever investment. What I've seen today, the value of those investments is worth next to nothing. So let's leave that aside. Let's focus on the kind of thing that first of all, you got to rebuild the public infrastructure. That is building for the future. We're investing in our schools. We're investing in our hospitals. We're investing in those. We're creating Anambra as Africa's leisure entertainment hub. Ịhụlanụ ya dịka nke ahụ na-akpọtụ, ya bụ gọvanọ gakwara n'iru wede otu edemede nke o dere. Edemede tere ogologo, mana isi nchịkọta ya bụ na Maazị Peter Obi agaghị achịta aja na ya bụ ọkwa ọchịchị onyeisiala Naịjirịa bụ nke ọ na-eji zọ n'afọ 2023. Ọ bụrụ na ịhụbeghị ebe o dere ya bụ edemede, dịkwa ya. Ịgụọla nke ahụ. Ya bụ Maazị Peter Obi bụ onye a na-ekwu ụdị ajọ okwu dị otu a n'isi ya apụtala ma gwa ọha na eze okwu wee kọwaa ihe dị iche iche nke o megasịrị na ya bụ steeti Anambra mgbe ọ chịrị. Dịka ọ gụchara ya, o kwukwara sị na mgbe ya chịrị Anambra steeti na ya chịrị ya dịka onye ọzụ ahịa ma chidebe ebe anya ya ruru. Ọ gakwara n'iru kwuo na obi dị ya ụtọ n'ihi na nwanne ya nwoke ya na enyi ya nwoke bụ Chukwuma Soludo bụzi aka na-achị ya bụ steeti Anambra ugbu a, wee sị na ọ na-ele anya na mgbe na-adịghị anya na ọtụtụ ihe ya nwa bụ Peter Obi na-emenwughị dịka onye ọzụ ahịa mgbe ọ chịrị ya bụ steeti na Gọvanọ Soludo ga-eme ya dịka onye ka ya wee gụọ akwụkwọ na onye ka ya wee nwee mmụta. Asịla na Solex si kama lere onyonyo ya. We're number 26 and 27 in Wayakaneko. By the time I left, we're number 1. I want to get price for health. I can go on and say this is what we achieved. But I said the overall measure is MDG. I was number 1. The people who were doing it then was Amina, who is now in the United Nations. I was even invited to the United Nations to share my experience. The day I left office, I was not owing any contractor who have executed his job. I did I'm not owing for any job that I contract me awarded. But I can only pay when job is executed. I'm not owing any contractor who have executed his job. I'm not owing any supplier who has supplied anything. I'm not owing one. Examples are people like Innocent, Xerox, Computer. I paid Xerox
We bought the highest amount of computer ever bought by a government in Africa. They are there. HP will tell you the same thing. I paid them 6 months up front before they supplied it to our schools. I paid you nothing 1 year before they deliver any car. You can go this and it's on 10, so you can go and verify all this. Above this, I decided from day one that we must have a savings as a state, and we must save at least 10% of my total receipt. When you spread your investment, some will go up, some will come down, but overall, the company is still there, the company is still doing well, it's still part of a global chain and everything. I needed to explain it not because I'm defending comment by my brother. My brother is the brother, I remain my brother, we're very close, I remain prayerful for him. For other things which I didn't succeed, God has given him opportunity to do it and succeed. For me, yes. So if there's anything pending, governance, you don't finish. People are still in government in America. So you stop where you stop, other people will continue from there. I don't look back. He's the governor of my state. I'll always, it's my senior brother. He's even more intelligent because he's a professor. I'm a trader. So he knows more. So he will be able to do things better than I'm doing it. You know, I've done my little own as a trader. Now the professor is there. He will do his own as a professor. The schools that didn't roof, he will roof them. That's how government goes. Another person comes, do his own. Akwụghịla ya bụ ihe onyonyo. Ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-esonye bụrụ esonye ekelekwa gị kwesị gị jide ka iji onye ọma. Ana m ekpe na-asị na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex. Ya mere ọ bụrụ aka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram gị na-ahụ ihe onyonyo a pịara m follow. Ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter gị na-ahụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok tikiere m ma talk ma Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu. Bụ na asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Gwa tụsara m ihe onyonyo nwanne mmadụ. Atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma ozugbo.